akụkọ ihe banyere Juda dị ka akụkọ batara n'etiti akụkọ Josef, ma n'otu aka ahụ ọ na-eweta ihe ọmụmụ dịgasịrị otu. Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka ebere na ngọzi Chineke bara n'ụba n'aha Jizọs n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Onye ozi Chineke Dr. David Jeremiah na-ewetara anyị nkụzi ihe nke isiokwu ya bụ mpaghara nke kachasị njọ na akwụkwọ nsọ. Ugbu a ana m arịọ gị na-agbago ume ka ige ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị nọnyere gị n'aha Jizọs. Amen. Ndị m hụrụ n'anya n'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe Chineke nwere ebumnobi dị mma banyere ya, anyị ga-eleba anya n'isiokwu ọzọ bụ nke anyị kpọrọ mpaghara nke dịkarịsịrị njọ n'ime akwụkwọ nsọ. Ọ bụ site n'akwụkwọ Jenesis isi 38 malite n'ahịrị nke mbụ ruo na nke 30 ka anyị were ihe ọmụmụ a. Ọ bụrụkwa na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasị m ka ị meghee ya n'ebe ahụ. Jenesis isi 38 anyị ga-agụ malite n'ahịrị nke mbụ ruo n'ahịrị nke 12. Ọ na-asụ otu a: o rue na mgbe ahụ na Juda siri n'ebe ụmụnne ya nọ rịda, si n'ije ya wezuga onwe ya baa n'ụlọ otu nwoke bụ onye Adulam, onye aha ya bụ Hira. Juda wee hụ n'ebe ahụ nwa nwaanyị nke otu nwoke bụ onye Kenan, nke aha ya bụ Shua. O wee kuru ya, bakuru ya, o wee tụrụ ime, mụọ nwa nwoke. Juda wee kpọọ aha ya Aya. O wee tụrụ ime ọzọ, mụọ nwa nwoke, kpọọ aha ya Onan. O wee mụọkwa nwa nwoke ọzọ, kpọọ aha ya Shila. Ma Juda nọ na Keshib mgbe ọ mụrụ ya. Juda wee lụtara Aya ọkpara ya nwunye, nke aha ya bụ Tema. Ma Aya bụ ọkpara Juda jọrọ njọ n'anya Jehova. Jehova wee mee ka ọ nwụọ. Juda wee sị Onan, bakuru nwunye nwanne gị, wee lụọra ya ọlụ nwanne dị. Mee ka mkpụrụ tolitere nwanne gị. Ma Onan maara na ọ bụghị ya ga-enwe mkpụrụ ahụ. O wee rue na mgbe ọbụla ọ bakuru nwunye nwanne ya, na ọ wụsịrị ya n'ala, ka o wee ghara inye nwanne ya mkpụrụ. Ma ihe o mere jọrọ njọ n'anya Jehova. O wee mee ka ọ nwụọkwa. Juda wee sị Tema, bụ nwunye nwa ya, nọdụ n'ọnọdụ nwaanyị di ya nwụrụ n'ụlọ nna gị ruo mgbe Shila bụ nwa m ga-etozu, n'ihi na ọ sịrị ka ya onwe ya wee ghara ịnwụkwa dịka ụmụnne ya. Tema wee jee nọdụ n'ụlọ nna ya. Ụbọchị gabigara wee dị ọtụtụ. Nwa nwaanyị Shua bụ nwunye Juda wee nwụọ. Ewee kasie Juda obi. O wee rigokuru ndị na-akpacha ajị igwe ewu na atụrụ ya ruo Timna. Ya onwe ya na Hira bụ enyi ya, bụ onye Adulam ahụ. Ajụjụ abụọ na-ejide gị dịka ị na-agụ akwụkwọ Jenesis isi 38. Nke mbụ bụ, gịnị mere agba akwụkwọ nsọ a jiri nọọ n'ụdị ebe a? Gịnị mere mpaghara dị otu a jiri nọọ n'ebe dị otu a n'ime akwụkwọ nsọ? Nke abụọ bụ, gịnị mere Chineke ji kwụsị akụkọ Josef n'ụzọ ma tinye mpaghara nke a n'etiti ya, bụ nke na-enweghị ihe ọbụla jikọrọ ya na akụkọ Josef? Ma dịka anyị na-agbalị ịza ajụjụ ndị a, anyị na-aghọta na n'ime akwụkwọ nsọ, n'ime akwụkwọ a nke jupụtara na ebumnobi, a ga-enwe ọsịsa nye nke a. Agaghị inwe ọsịsa nke Chineke nwere n'ime akwụkwọ a nye ajụjụ ndị a. Nke a ka anyị ga-ahụta n'akụkụ akwụkwọ nsọ nke a kpọrọ nrọpụta nke Chineke. Chineke ji isi nhazi nke ihe niile. Chineke nọ n'azụ nke ihe niile, na-ahazi ihe ndị ahụ niile nke anyị na-adịghị aghọta oge ụfọdụ. Na akwụkwọ nsọ nke akwa, anyị ga-agụkwa ọzọ akụkọ gbara ọchịchịrị nke nrọpụta Chineke. Anyị na-ahụ nrọpụta ya na mbụ na ndụ Josef, ngwaọlụ Chineke. Anyị ga-aghọta ya n'ọdịnihu site n'oge ọnwụ, oge nke Chineke. Anyị ga-aghọtakwa ike Chineke, nke bụ ihe kpatara ha niile. Na-agba nke a n'isi 37, anyị ga-aghọta ihe mere n'akụkọ Josef ndị ọzọ niile ji dị mkpa n'ọganiru nke mgbapụta. Ọ bụrụ na anyị hụta isi 38 n'ụzọ nke m kwenyere na esiri dee ya, anyị ga-aghọta ihe mere Chineke jiri kpọpụ Josef site na Kenan wee ziga ya n'Ijipt tutu oge eruo ka o wee kwado ụzọ nye ezinụlọ ya. N'ihi na ị hụrụ isi nke 38 nke Jenesis na-agwa anyị na enwere ihe egwu nke obibi ndụ
gbara ndị nke Chineke gburugburu na Kenan. Ọ pụghịkwa mee ka ha gaa n'iru ịdị ọcha ma ọ bụrụ na ha nọgide n'ebe ha nọrọ. Chineke wezụgawo ha n'isi nke 38 na-agwakwa anyị ihe kpatara Chineke jiri wezụga ha site n'ebe ahụ. Ugbu a enwere agba 3 n'isi nke 38 ahụ. Dịka anyị na-agụkọ ha ọnụ, ọ bụrụkwa na ị na-ededata ihe n'akwụkwọ gị, nhazi usoro ihe odide ga-enye aka. Nke mbụ, ahịrị mbụ ruo na nke 11, ị ga-ahụta mmehie Juda na ịhọrọ nwunye n'etiti ndị Kenan. Nke abụọ, ị ga-ahụta ihere nke Juda n'iche na nwunye nwa ya bụ onye akwụna. Ahịrị nke 12 ruo na nke 23 ka ị ga-ahụ nke a. Na nke atọkwa, ị ga-ahụ ụmụ nke Juda site n'aka Tema, nwunye nwa ya. Nke a bụ malite n'ahịrị nke 24 ruo na nke 30. Ugbu a hụta nke mbụ, mmehie Juda na ịhọrọ nwunye n'etiti ndị Kenan. Anyị na-agụ n'isi nke mbụ n'ahịrị mbụ nke isi 38 na o ruru n'oge ahụ na Juda siri n'etiti ụmụnne ya pụọ. Cheta ugbu a, Juda bụ onye nke nyere ndụmọdụ ka e ree Josef ma resịkwa ya ndị Ishmel mgbe ha na-eje Ijipt. Ugbu a ụmụnne ya ahụtawo ka Josef pụrụ. Akwụkwọ nsọ gwakwara anyị na Juda sitere n'ebe ụmụnne ya nọ pụọ wee jekwuru otu onye Adulam bụ onye akpọrọ Hira. Ọ sị, Juda wee hụ n'ebe ahụ nwa nwaanyị nke otu nwoke bụ onye Kenan nke aha ya bụ Shua. O wee kuru ya, bakuru ya, o wee tụrụ ime, mụọ nwa nwoke. Juda wee kpọọ aha ya Aya. O wee tụrụ ime ọzọ, mụọ nwa nwoke, kpọọ aha ya Onan. O wee mụọkwa nwa nwoke ọzọ, kpọọ aha ya Shela. Ma Juda nọ na Kesib mgbe ọ mụrụ ya. Ugbu a, akụkọ nke Juda na-agba ochie bụ akụkọ nwa mmefu. Nke a bụ ochie ma ọ bụrụ na ị ga-ekwenyere m. O siri n'ezinụlọ ya pụọ jee mba dị anya wee lụọ nwunye na mba ọzọ, onye Kenan, nke na-abụrụghị uche Chineke. Nke ahụ abụghị ụkpụrụ Chineke nye Juda ma ọlị. Ugbu anyị hụrụ nsogbu Juda nke mbụ bụrụ na ya na ndị ajọ omume ndị ọgbọ ya nara emekọrịta ihe. Ọ bụrụ na ị chetara nna ya, chetakwa nna ya na nwapụta ha, n'isiokwu Juda agaraghị eje na Kenan ka ya na ndị Kenan na-emekọrịta ihe. Ọ garaghị eme ihe ahụ nke o mere. N'oge nke a, ọ pụtara ihe na amara adịghịkwa n'obi Juda. Ọ bụ onye mmehie dị ike, onye na mbụ hụrụ uru n'ire nwanne ya nwoke nye ndị azụmahịa ndị na-eme njem. Nke abụọ, o nweghị echiche ọbụla n'ime ya banyere ịhapụ ụmụnne ya nwoke. Ọ dịghị ihe ọbụla ọ bụ nye ya ịrapụ ezinụlọ ya banye na mba ajọ omume, tinyekwa onwe ya n'aka nwaanyị ajọ omume nke mụrụ ya ụmụ. Nke anyị ga-ahụta na ha bụrụ ihe mgbu nye ndụ ya. Ọ pụtara ihe na chi nke nna ya nara efe adịghị na ndụ Juda ma ọlị. O wee lụọ nwa nwaanyị Shua nke a na-akpọghị aha ya, nke bi na mpaghara ọdịda anyanwụ nke Jerusalem. Sitekwa n'aka nwaanyị a, o nwere ụmụ nwoke 3. Aha ha bụkwara Onan nakwa Sela. Ugbu a, bụ ọkpara ya lụrụ nwaanyị nke a kpọrọ Tama. Anyị na-agụ nke a n'isi nke 6. Ọ sị, Juda wee lụtara ọkpara ya nwunye nke aha ya bụ Tema. Ọtụtụ n'ime anyị anụ okwu aha ahụ na mbụ, anyị agụọ ya n'ebe ndị ọzọ n'akwụkwọ nsọ dịka anyị na-ahụta ma emesịa. Amaghị m ihe bụrụ nsogbu nke diọkpara Juda. Amaghị m ihe bụ nsogbu nke nwere, ma akwụkwọ nsọ sịrị na ọ bụrụ onye ajọ omume. Ọ dịrị njọ ruo na akwụkwọ nsọ sịrị na ọ bụrụ ajọ mmadụ n'anya Chineke. Akwụkwọ nsọ sị onye nwe anyị wee gbuo ya. Ndị ahụ bụ okwu dị ike. Mmadụ ọbụla n'ezie na-eche maka ụdị ajọ omume nke nwoke a nọrọ n'ime ya, nke mere akwụkwọ nsọ jiri dee ya n'ebe a na ọ pụtara ihe nke ukwuu, na ọ bụ ajọ mmadụ n'anya Chineke, nke mekwara ka Chineke tigbuo ya. Ọ nwụrụ, Tama wee nọrọ n'enweghị di. Anyị wee gụọ n'ahịrị ole na ole ndị na-eso ya na Juda bịakwutere nwa nwoke nke abụọ Onan wee sị ya, Onan, ọ dị mkpa ka ị bakuru Tama ka ị wee mụọrọ ya nwa nye ọkpara nne gị. Enweghị m ohere ịbanye na ntọala nke ihe a niile. Enyeghị anyị ya n'ụzọ nwere nhazi ruo mgbe anyị rutere n'iwu nke Levitikọs. Ma n'oge ahụ, ọ bụrụ na di nwaanyị ọbụla nwa n'omenala ahụ n'ihi na nwa nwoke ga-anọchi anya ya dị mkpa n'ezinụlọ, iwu bụrụ ka nwanne ya nwoke nke na-eso ya bakwuru nwunye onye ahụ nke nwụrụ anwụ ka o wee nweta nwa nwoke ga-anọchi anya ya. Nke anyị hụkara n'akụkọ Rut na Boaz nke ọtụtụ n'ugoro na agba ochie. Ya nwụrụ, onye nwe anyị tigburu ya. Ya mere
Juda bịakwutere Onan nwa ya nwoke nke abụọ wee sị ya, ugbu a bakuru Tama ka o wee nwee ike nweta nwa nwoke site n'aka gị. Ma Onan bụrụ nwa okorobịa onye anya ukwu, ọ chọrọ gị ịmụrụ nwanne ya nwoke nwa. Ya mere o jekuru nwunye nwanne ya ka ha abụọ dinakọọ, ma o meghị ka o nwee nwa site na nke a. Akwụkwọ nsọ sịrị na nke a mere ka Chineke nwee iwe megide Onan n'ihi na o nupụrụ Chineke isi. Chineke gbukwara ya. Ugbo onye nwaanyị ewepụwo ụmụ nwoke abụọ nke Juda, Ea na Onan. Otu n'ime ndị ode akwụkwọ ndị idewokwara ihe banyere akwụkwọ Jenesis kwuru, ọ sị, ka mmehie nke Onan jiri dị njọ, ọ bụrụ ajọ omume megide ezinụlọ, megide nwunye nwanne ya nwụrụ anwụ, nakwa megide arụ nke ya onwe ya. Anyị agaghị abanye n'ime banyere arụ nke ihe o mere, kama ọ bụ nnupụ isi nye Chineke. Ọ jụrụ irubere nna ya isi ma nye nwanne ya nwoke nwa. N'agbanyeghị nke a, ọ bụrụ agụụ obi ya ịga dinakụrụ nwunye nwanne ya nwoke, ya na inwe mmekọ, inye obi ojuju afọ na-arụ nwa agbọghọ nwaanyị ahụ. Mana ọ dịghị mgbe ọbụla o ji bụrụ agụụ obi ya ịmụ nwa nye nwanne ya nwoke. Ya mere Juda bụ onye nwaanyị Kenan nke anyị wụrụ ụmụ atọ, enwekwaghị abụọ n'ime ha. Ụmụ nwoke ya na-ada dịka ijiji, naanị otu fọdụrụ, kama ọ bụ nwata. Dịka iwu Levitikọs siri dị, ọ bụ ya bụ onye nke ọzọ ga-ejekuru Tama ka o wee nye ya nwa. Ma Juda achọghị ka Shela jekuru Tama, ọ bụ nwata. Ọzọkwa, Tama enweghị akụkọ ọbụla dị ụtọ nye ụmụ ya ụmụ nwoke. Oge ọbụla ọ lụrụ onye ọbụla n'etiti ha, nke ahụ na-anwụ. Eleghị anya, nke ahụ na-atụ ya egwu. Nke a ga-abụ nke atọ onye m ga-elikwa n'obere oge ndị a. Ana m eche na Shela na onwe ya enwekwa mmasị maka ịlụ Tama. Ya mere Juda kwere Tama nkwa sị ya, Tama, nsogbu adịghị. Mgbe Shela tozuru oke, ị nwere ike inwere ya. Ọ ga-abịakwutekwa gị ka ọ mụọra gị nwa nwoke nye ọkpara nne ya bụ ma jee ka gị na ndị mụrụ gị nọrọ ruo mgbe Shela tozuru oke. Ihe ndị a niile mere n'ihi na Juda mehiere na ije lụọ nwaanyị n'etiti ndị Kenan. O jere lụọ nwaanyị nke na-ekwesịrị ya. Ụmụ ya abụọ ndị okenye ka e gbuoro n'ihi ajọ omume ha. Nwa ya nwoke nke nta fọdụkwara n'ụlọ. Nwunye nwa ya laghachiri n'ụlọ ndị mụrụ ya n'ihi nnupụ isi nke Juda. Nke ahụ na-eweta anyị ugbu a na-agba nke abụọ nke akụkọ a. Ihere Juda n'iche na nwunye nwa ya bụ akwụna. Ugbu a ihe anyị chọrọ ileba anya pụrụ ịbụ ihe kachasị mkpa n'oge a. Ya mere gee ntị nke ọma ka anyị gụọ ihe nke mere. N'ahịrị nke 12 anyị na-agụ ọsị, ụbọchị gabigara wee dị ọtụtụ, nwa nwaanyị Shua bụ nwunye Juda wee nwụọ. Ịhụrụ ya, nwunye Juda nke ọ lụrụ bụkwa nke o kwesịghị ịlụ nwụrụ. Gee ntị, ọ na-aga n'iru ọsị, e wee kasie Juda obi, o wee rigokuru ndị na-akpacha ajị igwe ewu na atụrụ ya ruo Timna. Ya onwe ya na Haira bụ enyi ya bụ onye Adulam ahụ. Ugbu a hụta, Juda lụrụ onye ọ na-ekwesịghị ịlụ, ọ nwụrụ. O wee na-achọ ka o nweta ihe ga-akasi obi. Nke a mere ka o jee ebe ndị na-akpacha atụrụ ya ajị nọ, kpọrọ enyi ya nwoke onye Kenan ahụ na-amaghị Chineke jee. Akụkọ nke akụkọ akwụkwọ nsọ nke a bụ ihe mere n'oge ha nọ n'ebe ahụ. Gee ntị ọsị, malite n'ahịrị 13. E wee gosi Tema sị, lee, nna di gị na-arịgoro Timna ịkpacha ajị igwe ewu na atụrụ ya. O wee chịpụ n'arụ ya uwe ọnọdụ nwaanyị di ya nwụrụ nke ya, were akwa mkpudo ya kpuchie onwe ya, fụchie onwe ya, nọdụ n'ọnụ ụzọ Enan nke dị n'ụzọ Timna, n'ihi na ọ hụrụ na Shela etozuore, ma eweghị ya onwe ya nye ya na nwunye. Kwụsị nwa nkenke, anyị chọrọ iwere Temna iwe n'ihi ihe ọ chọrọ ime ugbu a, ma cheta ihe ọ na-eme bụ n'ihi na Juda ghara ya ụgha. I chetara nkwa Juda kwere ya? Juda sịrị ya, ya nwụọ, ọ na nwụọkwa, mana Shela ka bụ nwata. Mgbe o tozuru oke, ọ ga-abụ di gị. Ugbu a Shela etozuo oke, ma Juda enyeghị ya Shela n'ihi na o chere na ọ gaghị adịkwa mma iwere nwa ya nwoke nye nwaanyị ọzọ. Ma e kwere Tama nkwa na ọ ga-enweta nwa nwoke n'ezinụlọ ahụ site n'aka otu n'ime ụmụ Juda. Ya mere, nke a bụ ihe o mere. Ọ ga-eji aka ya hazie ihe dịka o siri chọọ ya. Ọ ga-eji aka ya gbaa mbọ inweta ihe ọ chọrọ. Otu n'ime iwu ndị e nwere n'akwụkwọ Levitikọs banyere okwu a siri otu a. Ọ sị, ọ bụrụ na enweghị nwa nwoke fọdụrụ nke ga-enye ya nwa, nna onye ahụ nke nwụrụ pụrụ ime otu a. Tama maara iwu a. Ọ makwara na Juda apụghị ikwenye ka ha abụọ nwa mmekọ ọbụla. Nke a mere ka ọ ghọọ aghụghọ. Ọzọ, aghụghọ abatawokwa n'akụkọ Jekọb na ezinụlọ ya. Nke a bụ ihe merenụ. Ọ sị, o wee chịpụ n'arụ ya uwe ọnọdụ nwaanyị di ya nwụrụ nke ya, were akwa mkpudo ya kpuchie onwe ya, fụchie onwe ya, nọdụ n'ọnụ ụzọ Enan nke n'ụzọ Timna,
n'ihi na ọ hụrụ na Shila etozuwore ma enweghị ya onwe ya nye ya na nwunye. Juda wee hụ ya chee na ọ bụ nwaanyị na-akwa iko, n'ihi na o kpuchiri iru ya. O wee si n'ije ya wezuga onwe ya jekuru ya n'ụzọ sị, biko ngwa ka m bakọrọ gị, n'ihi na ọ maghị na nwunye nwa ya ka ọ bụ. Tema wee sị ya, gịnị ka ị ga-enye m ka ị wee bakụrụ m? Ọ sị, ime onwe m ga-ezitere gị nwa ewu sitere n'igwe ewu na atụrụ. Tema wee sị, ị ga-enye m ihe ibe ruo mgbe ị ga-etite ya? Ọ sị, gịnị bụ ihe ibe nke m ga-enye gị? Tema wee sị, mgbaaka akara gị na eriri mma gị na mkpanaka gị nke dị n'aka gị. Ọ chịrị ha nye ya, wee bakụrụ ya. O wee tụrụ ime n'aka ya. Tema wee bilie laa, chịpụ akwa mkpudo ya na-arụ ya, yiri uwe ọnọdụ nwaanyị di ya nwụrụ nke ya. Ugbu a ka anyị ghọta ihe na-eme n'ebe a. Mgbe nwa Juda nke atọ bụ Shela tozuru oke ka enye ya Tema, Juda emezughị nkwa ya. Tema, onye kwenyesiri ike na ya kwesịrị ịmụtara ọkpara Juda ma nwoke, gbasoro ụkpụrụ omenala ndị Siria ime ka nna ya tụọ ya ime ka o wee mụọ nwa ahụ nye nwa ya nwoke nwụrụ anwụ. Ahịrị 12 na nke 13 na-agwa anyị nke a. Ọ sịkwara na Juda chere ebe a na-akpacha atụrụ ya ajị oge a na-akpacha atụrụ ajị. Nke a dịkwa mmasị mgbe e mụrụ isi akwụkwọ nsọ nke a nakwa ihe ndị gbara ya gburugburu. Echetara m banyere ndị mba ọwụwa anyanwụ nke m lere n'igwe onyonyo TV ụfọdụ afọ ndị gara aga. Ichetara na omume ndị mba ọwụwa anyanwụ n'oge gara aga mgbe ha nara eduru ihe ha ije n'ahịa. Mmadụ niile nọkwa n'ime ọhịa ọtụtụ ọnwa. Ọtụtụ n'ime ha bụ ndị na-aṅụ mmanya, ma ha enwebeghị ezi mmanya nke ha ṅụrụ kemgbe ogologo oge. Ya mere, dịka akụkọ a sịrị dị, ha na-eduru ehi ha jee n'ahịa. Amaghị m ma ị gụọla akụkọ ahụ nke mbụ. Ha na-eduru ha, amaghị m ma ị chetara akụkọ ahụ. Ha na-eduru ha ruo na mbara wee banye n'ime obodo, hichapụ ọnụ ha, jee n'ọnụ ụzọ niile bụ ebe a na-ere mmanya, ma sịkwa, nye m ihe ọṅụṅụ. Ebe ndị ahụ ka ha ga-anọ kporie ndụ. Ehi abịawa ahịa, oge ruokwa mgbe anyị ga-enwere onwe anyị. Ọ bụghị omenala ọhụrụ. Agụrụ m n'izu ụka a n'akụkọ nke mpaghara akwụkwọ nsọ a na ihe ịkpacha atụrụ ajị nke a ha nara eme na-atụ aka bụrụ nke a, na ọ bụrụ oge nke oke ịṅụ mmanya nakwa oke ọgbaghara. Ya mere, Juda onye nwunye ya nwụrụ kpọrọ enyi ya nwoke onye na-amaghị Chineke jee na Timna maka ịkpacha atụrụ ya ajị. Ha ga-enwekwa oge maka ikpori ndụ n'ebe ahụ. Otu ihe ha na-emekwa n'ikpori ndụ ha nke doro anya site n'akụkọ a bụ ịchọ ndị akwụna. Garịa chọrọ onwe gị nwa agbọghọ maka ikpori ndụ n'ime mmehie. Tama maara nke ahụ. Ọ hụkwara ya dịka ohere inweta ihe ọ na-achọ. Nke ahụ mere ka ọ ghọọ nwaanyị akwụna. O jekwara nọdụ ala n'otu akụkụ ebe o kpuchiri iru ya nke ọma. Juda wee bịaruo nso. Amaghịkwa m ihe nwaanyị a mere, ma o doro m anya na o nwetara mmasị ya na-agụrụ ịkwa iko. Juda chekwara na ọ bụrụ nwaanyị na-akwa iko, ọ bụrụ onye akwụna. O wee sị ya, ego ole ka m ga-akwụ gị maka inweta gị? Nwaanyị ahụ zaghachara ya sị ya, achọrọ m otu atụrụ gị. Ọ zakwara ya sị, abụrụwo m nke gị. Ọ sị ya, kedu ka m ga-eji mara na ị ga-enye m ya n'eziokwu? Kedu ihe ị ga-ahapụrụ m dịka ihe akaebe iji mee ka obi sie m ike? Ọ sị, aga m enye gị ihe mgbanaka m, aga m enye gị eriri olu m, ị pụrụ ijidekwa mkpanaka m. Emere m chọpụta maka nke ahụ, wee hụta na ihe mgbanaka akara bụrụ ihe dịka ite nta nke a na-eyi n'olu n'eriri nke mekọtara onye na-eyi ya. Eriri mma ahụ bụkwara eriri nke a na-eyi n'olu. Mkpanaka bụkwa ihe nwere ọdịiche nke eji amara onye nwe ya. Mkpanaka ọbụla na-enwe akara nke na-egosipụta ọdịiche ya site na mkpanaka nke onye ọzọ. Ọ bụkwa ya bụ ejirimara nke onye nwe mkpanaka ahụ. Juda wee chịrị ihe ndị a niile chinye Tema, sịkwa ya, lee, nke a ga-ezuru gị n'abalị a. Mgbe e mesịrị, aga m alaghachi. Mgbe m bịaghachiri n'ebe a site n'ebe a na-akpachara m atụrụ, aga m ezitere gị atụrụ ahụ nke m kwere gị na nkwa. Mgbe ahụ ị ga-enyeghachikwa m ihe ndị a. Nwaanyị ahụ zaghachikwara ya, na nke ahụ dị mma. Ị kwesịrị ilezi anya ugbu a, n'ihi na ihe ndị a nke o nyere ya ga-etinye ya na nsogbu mgbe e mesịrị. Aghụghọ ka na-agakwa n'iru n'ezinụlọ Jekọb. Akwụkwọ nsọ sịrị na o jekuru Tama, o wee tụrụ ime. Tama laghachiri. Cheta na ọ bụ nwaanyị na-enweghị di nke nọ n'ụlọ nna ya ugbu a na-eru uju di ya. Juda lakwara n'ụlọ ya, ma o zigara otu n'ime ndị ozi ya ka o wegara Tama atụrụ ahụ maka ịkwụ ya ụgwọ ọrụ, ma weghachikwa ihe niile ndị ahụ o nyere ya n'aka ebe, bụ ndị Tama ji. Hụta ahịrị nke 20, malite n'ahịrị nke 20 ruo
na nke 24 ọ sị Juda wee zie nwa ewu ahụ n'aka enyi ya bụ onye Adulam ịnara ihe ibe ahụ n'aka nwaanyị ahụ, ma ọ chọtaghị ya. O wee jụọ ndị ikom nke ebe ahụ sị, olee ebe nwaanyị ahụ edoro nsọ ịkwa iko nọ? Bụ nwaanyị ahụ nke nọdụrụ na Enaim n'ụzọ. Ha sị, ọ dịghị nwaanyị edoro nsọ ịkwa iko nọrọ n'ebe a. O wee laghachikwute Juda sị, achọtaghị m ya. Ọzọkwa ndị ikom ebe ahụ sịrị, ọ dịghị nwaanyị edoro nsọ ịkwa iko nọrọ n'ebe a. Juda wee sị, ka o were ya n'onwe ya, ka anyị wee ghara ịghọ ihe ileda anya. Lee, ezigara m nwa ewu a, ma gị onwe gị achọtaghị ya. O rue mgbe ihe ra ka ọnwa 3 gasịrị, na e gosiri Juda sị, Tema bụ nwunye nwa gị akwawo iko. Ọzọkwa lee, ọ dị ime site n'ịkwa iko. Juda wee sị, mee ka ọ pụta ka esure ya ọkụ. N'ụzọ ọzọ, akwa anyị agbalịara na ịkwụ ya ụgwọ, mana anyị ahụghị ya. N'ahịrị nke 24 anyị na-agụsị ọ sị, o ruo mgbe ihe ra ka ọnwa 3 gasịrị, na e gosiri Juda sị, Tema bụ nwunye nwa gị akwawo iko. Ọzọkwa lee, ọ dị ime site n'ịkwa iko. Juda wee sị, mee ka ọ pụta ka esure ya ọkụ. Anyị na-eguzosi ike imegide mmehie ndị ọzọ, nke kacha nke mgbe anyị onwe anyị na-emekwa mmehie ndị ahụ, ọ bụghị ya? N'ezie, achọpụtawo m ihe nta n'obibi ndụ m dịka onye nke Kraịst. Anyị na-eguzosi ike megide ndị mmadụ ndị na-eme ihe anyị onwe anyị nọkwa n'ime ya karịa ihe ọzọ ọbụla n'ụwa. Onye na-agba asịrị na-emegide onye asịrị ọzọ. Onye ụgha na-emegide onye ụgha ọzọ. Onye ndụ ya rụrụ arụ ga-emegide mmadụ ọzọ bụ onye ndụ ya rụrụ arụ. Juda were iwe ọ sịrị, ị na-ekwu na Tama na-agba akwụna, ị na-ekwu na ọ na-akwa iko, na ọ dịkwa ime. Ha wee sị ya, ee, ọ bụ ya bụ ihe anyị na-ekwu. O wee sị ha, kpọpụta ya ka esure ya ọkụ. Mgbe mara na nke ahụ bụ mkpebi dị ike, n'ihi na n'okpuru iwu ha adịghị akpọ ndị akwụna ọkụ, kama ha na-atụ ha nkume. Echere m na ịmara, ọ bụrụ na mmadụ ga-anwụ site n'ire ọkụ ma ọ bụ ịtụ nkume gara adị mma karịa ịkpọ ya ọkụ. Ya mere, Tema ghọtara na ya ga-anọ na nsogbu ma ọ bụrụ na o kwughị okwu ọbụla. Akwụkwọ nsọ sị, mgbe a na-eme ka nwaanyị ahụ pụta, ya onwe ya zigara nna di ya ozi sị, site n'aka nwoke nke nwe ihe ndị a ka m onwe m dị ime. N'ụzọ ọzọ, onye tụọra m ime bụ mmadụ onye nwe ihe ndị a. O wee sị, biko mata onye nwe ihe ndị a bụ mgbaaka akara na eriri mma na mkpanaka. Tema wee ziga ihe mgbanaka ahụ na eriri mma ahụ nakwa mkpanaka ahụ. N'eziokwu, ọ gara amasị m ịhụta iru Juda oge ahụ mgbe ha jiri ihe ndị ahụ jekwuru ya. Otu n'ime ndị ikom ya batara wee sị ya, nna anyị ukwu Juda, lee Tema, ọ sịrị na ọ bụ onye nwe ihe ndị a bụ ya bụ onye nwe nwa nọ ya n'ime afọ. Ị maara onye nwe ihe ndị a? Juda kọtakwara ihe niile ahụ. Ana m ekwu, gịnị ka ị ga-eme? E dere aha ya n'ilu ha niile. Ihe m na-ekwu bụ na mgbe e jidere gị, ị ga-ekwenye ihe niile. Nke ahụ bụkwa ihe o mere, n'ihi na onye ọbụla maara Juda mara na nke a bụ mkpanaka ya, n'ihi na akara ejiri mara ya nọ n'elu mkpanaka ahụ. Onye ọbụla maara ya mara na nke a bụ mgbaaka ya, n'ihi na mgbe ọbụla esuru ya n'uhie ma suokwa ya n'elu akwụkwọ ọbụla, ihe ga-apụta bụ akara ejiri mara Juda. Nke a jidere ya nke ọma. O wee kwuo okwu dị mmasị oge ahụ. Ọ sịrị, ọ bụ onye ezi omume karịa m onwe m, n'ihi na enweghị m ya nye Shila bụ nwa m, ọ maghịkwa ya ọzọ. Akwụkwọ nsọ sịrị na Juda amaghịkwa Tema ọzọ ma ọlị. Ugbu akwụkwọ nsọ mechiri akụkọ niile a site n'ikwu, ọ sị, o rue na ọmụmụ nwa ya, na otu setịpụrụ aka nwaanyị nke na-ele ime anya wee were ogho uhie kee n'aka ya sị, nke a bụrụ ụzọ pụta. O rue na ka ọ na-eseghachi aka ya, lee, nwanne ya nwoke pụtara. Nwaanyị ahụ wee sị, gịnị mere iji tiwara onwe gị ntiwa? E wee kpọọ aha ya Perez. Emesịa, nwanne ya nwoke pụtara bụ nke nwere ogho uhie n'aka ya. E wee kpọọ aha ya Zera. Ugbu ị ga-ekwenye na ọ bụ ezie na ịghọtaghị ka ihe a niile siri baa uru n'akụkọ a niile. Ma amaghị m ma o nwetara echiche gị. O nwetara echiche gị, ọ bụghị ya? Eleghị anya ịghọtaghị ka nke a jiri nwee ọnọdụ n'ụkpụrụ ahụ niile. Ya mere, aga m agbalị ka m zaa ajụjụ a dịka anyị na-emechi mkparịta ụka anyị n'isi nke 38, nke bụ ọrụ kachasị ukwuu
nke m lụworo. Achọrọ m ịgwa gị ihe mere isi akwụkwọ nsọ nke a jiri dị mkpa nke ukwuu, nakwa ihe mere anyị ekwesịghị ịgabiga ya. Gịnị mere ejiri tinye akụkọ nke a yiri ka a ga-asị na onweghị uru ọbụla ọ bara n'ime akwụkwọ nsọ? Agụrụ m n'otu akwụkwọ nta nke J. Vernon McGee dere. Ihu akwụkwọ ndị ahụ mgbe ọ na-agụ akwụkwọ nsọ, ha niile nwere isiokwu ndị dị mma, dịka ilegharị na Genesis, site n'ọpụpụ pụọ, iwufere site na Leviticus na ihe ndị ahụ niile. Agụrụ m ilegharị anya na Genesis n'izu ụka a ka m hụta ihe J. Vernon McGee kwuru. Ị maara ihe o kwuru? Ọ sịrị, nye m, nke a bụ isi akwụkwọ na-enweghị uru ọbụla karịsịa akwụkwọ ọbụla ọzọ na akwụkwọ nsọ. E nwere ihe kpatara mpaghara akwụkwọ nsọ a jiri nọ n'ebe a. Agụkwara m ya ọtụtụ oge, gụọkwa isi akwụkwọ niile gbara ya gburugburu. Ọ ga-amasịkwa m ịgwa anyị ụfọdụ ihe ndị m nwetara n'ime ya, ụfọdụ ihe ndị Chineke chọrọ ka anyị nweta. Na nnọkọ anyị n'oge na-abịa abịa na-agba nke abụọ nke isiokwu a, anyị ga-ahụ ihe mere Chineke ji debe isi akwụkwọ nsọ a n'ebe a kpọmkwem n'isi nke 38 nke akwụkwọ Jenesis. Ka onye nwe m nọnyere unu n'aha Jizọs. Amen. Ka udo na ngọzi Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na Onyenwe anyị sitewo n'okwu ya wee gọzie gị. Otu ihe anyị na-achọ ka ị bụrụ n'obi mgbe anyị na-eme ihe ọmụmụ a, nke isiokwu ya bụ mpaghara nke kachasị njọ n'ime akwụkwọ nsọ, bụ na ụdị ndụ ọbụla mmadụ biri n'ime ụwa nwere ụgwọ ọlụ. Ọ bụ naanị n'ime Kraịst Jizọs ka ị pụrụ ibi ezi ndụ nke nwekwara ezi ụgwọ ọlụ. Ọ bụrụ n'ime mkpebi ugbu a n'obi gị ịmalite ndụ ọhụụ nke dị n'ime Jizọs, soro mkpe ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ ndị kwere na Kraịst na n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ọ bụrụkwa na nkụzi ihe a gọziri gị, ọ ga-amasịkwa m ka ị nọnye anyị na-agba nke abụọ ya. Dịka ị na-eme nke a, ka ngọzi na amara Chineke bara n'ụba n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.